mgbe m na-ahụ na ụmụ mmadụ ka ji aka abụọ jidesie ụwa a ike, ọ na-agwụ m ike. Ọ bụ ihe rere ahụ ịghọta na Jehova wuru ụwa a dịka ahịa, wee kpọọ mmadụ tinye n'ime ya, wee sị ha zụbanụ. Ịmaghị na ahịa zụcha na ị ga-ere ụlọ. Ụwa yikwara ọgba egwuregwu. Mgbe ndị bọọlụ na-agba, onye nkụzi nọ na-ele. Ọkwa ndị kụrụ nke ọma ka a ga-eweli n'ogo dị elu. Ụwa bụ egwuregwu dị oke ọnụ ahịa. Elechala m ụwa, ọ dị ihe nwụrụ n'ime ya. Igwe bụ ụlọ m, elu ụwa bụ mmeri ya. Elechala m ụwa, ọ dị ihe nwụrụ n'ime ya. Igwe bụ ụlọ m, elu ụwa bụ mmeri ya. Ọ gịnị ga-ewepụta mmụọ m n'ebe Chineke nọ, bụ ebe obi m ga-enwe izu ike mgbe agha nke ụwa gwụsịrị? Ego dị mma, ụba abụghị ajọ omume, naanị ma ọ bụrụ na o mee ka gị na Chineke dị n'udo. A sịkwa m ite nkwụ a ga-esere ọgọ na ọgọ, ya tiwe etiwa. Ọ gịnị na-abịa? Anyị na-akpazi nke ụmụ ụmụ. Ụfọdụ chọrọ ka ha nwezuo ụlọ n'okporo ụzọ niile dị n'ala anyị. Ihe nwanne m ji achọ itinye ndụ ya bụ ka ọ gbaa ụgbọala ahụ nke na-ewu. Ị ma na ozi ọma ofu nwaanyị siri ibe ya bụ na ọtụtụ enyi bụ ọtụtụ akwa nsọ. Ndị ụfọdụ si na ọtụtụ ụmụ bụ ọtụtụ ngọzi. Anyị wee tọ n'ịzụ ụmụ, na-adịghị mgbe ọbụla anyị nwere ohere zuo onwe anyị. Mbọ ndị a niile dị mma, ma mgbe ụfọdụ ọ na-emezuru anyị dịka anyị siri chee. Ihe ndị a niile ọkwa obituari na-egbe ọgụ. Eleghị anya ofu a akara oghere ebilie, ree akụnụba ndị a niile 1 and 6, wee mere anụmanụ ihe. Ihe adị m sorry, adị m sorry, bụ ya ka onye nwe anyị na-achọ. Ime ihe nwanne gị o, si ya gbara. Adị m sorry, bụ ya ka onye nwe anyị na-achọ. Elechala m ụwa o, ọ dị ihe nwụrụ n'ime ya. Igwe bụ ụlọ m, elu ụwa bụ mmeri ya. Elechala m ụwa, ọ dị ihe nwụrụ n'ime ya. Igwe bụ ụlọ m, nwanne m, elu ụwa bụ akparị m. Ihe efu kacha ihe efu. Ihe niile bụ ihe efu ka onye mkpokọta sị. Ekwenyere m na onye ekwesịghị narịla akọ na uche ya. Ahụwo m ihe n'ụwa a, m wee hụkwa na ọ dịghị ihe ọ bụla pụrụ inye m ọṅụ zuru oke nakwa udo zuru oke ma ọ bụghị ikpebi ka Jizọs Kraịst bụrụ onye na-achị achị na ndụ m. Onye oziọma wee jụọ, ọ gịnị fọdụrụ mmadụ na ndọgbu niile a ọ na-adọgbu onwe ya n'ọrụ n'okpuru anyanwụ? Ọ bụ ezi ọnọdụ ga-afọdụrụ anyị n'ogige nke Chineke, bụ ndị ji akọ na uche ha wee na-azụ afịa. Ihe nna hapụrụ anyị bụ ihe edere na Pita nke 2, isi 1, amaokwu nke 2.